Mfọ ụkọchukwu Osebụlụwa okenye ka anyị malị ya, nnukwu mmadụ n'ezi Owele. Nnọọ, nna. Ehe, daalụ nna. Ee, Igbo bụ Igbo, nnọọ na nke ụbọchị tata n'egwu ọnwa nke n'ama anyị a na ụfọdụ na-akpụ ya ilo. Eze. Ana ụfọdụ na-akpọ ya ama. Ehe, n'ama ahụ ịma na ama dị ọzọ kịta. Ndị mmadụ alụchichacha gị ụlọ. Elesigodo. Ole ya alụchicha ya ụlọ. Elesi. Ọbụna n'oge gboo, ndị gboo ha maka ihe ọgwụ ọbụla nwere ama ebe a ka ha na- Nzukọ. Ebe a na-ezukọ, dịka ha na-ana nzukọ, dịka ha na-ana ekpe ikpe. Ha sị nwoke na nwaanyị na ụmụaka na-achọ ha n'ama ama ga-erite onye ọbụla kekeke. Kịta ọdọọzi ụfọdụ ejigo jee lụcha ya ụlọ, ụfọdụ lee nke ha, ụfọdụ mecha ihe niile abụ, mana anyị nwa nke afụlele n'ama nke anyị ga-anọ n'abalị a. Ndị Igbo sị na ife ọ sọrọ amụ ya kọba ụkọ na enyikwa enyi ya n'ụzọ na ha afụli ka ya amụrị. Ihe ọ sọrọ amụ ya ya na-agala ọnụ n'afịa, enyikwa enyi ya n'ụzọ ọmụ ha.